Prince Engineer Sir Chudi Obinabo, KSJ, Ọzọ Onyeaya na nwanne ya, Okpokolo Ochie n'Ifitedunu, was born in the royal family of Obinabo, highlifeng.com. Igboala Ifitedunu in Dunukofia local government. Today being the 30th of September 2024, he will be celebrating his birthday and he will be giving his 8th annual scholarship award to the gay people of Ifitedunu. His inspiration was dated back during the colonial master when Amadi Okoli Obinabo, who was the first he was the first warrant and the first Igwe Ifitedunu who brought development and innovation to the good people of Ifitedunu. He brought the Catholic Church, he brought the Ozara Primary School. He also the first person to receive the white men in Ifitedunu. Let's have a brief introduction of a living icon in Ifitedunu, Prince Engineer Sir Jude Obinabo. Anyị nọ n'Obinabo Royal Palace. Yes. Anyị wee jee wee pụtavụ gị sị ka anyị jụọ gị n'elu ụlọ anyị vụrụ ọmalịcha ụlọ anyị vụrụ ụlọ gboo ụmụ ndị ochie lụrụ bụkwa onye a na-ebinye Baịbụl and other things anyị wụ na mbe ndị bụ Obinabo. Anyị sị ka anyị jụọ gị ibe ị nwere akụkọ ị nwere ike ịkọrọ anyị gbasara ibe dị na ngwurube Obinabo. Ee, ife m nwere ike ịkọrọ gị bụ na ụlọ ịbụ ụlọ ọ bụ ụlọ eze. Ee, Igwe Obinabo Okolie Mmadụ, ụlọ a lụrụ ya na 1885, no, yes, 1885 ka a lụrụ ụlọ. So Obinabo ịbụ bụ igwe, ọ bụ Ifite Ukpo na Ifitedunu. Oge mbụ bụ Ifite Ukpo, but kịta anyị bụzi Ifitedunu. So Obinabo, ee, ọ a warrior ka ọ bụ. O buru ụzọ ọgụ anyị na ụmụ ya merie, bụ ụzọ ọgụ anyị na-aba merie. So ruo oge ndị ọcha bịara, ndị ọcha wee dulie tuo obodo ba wepụta onye dịba mma nwee ike ịcontrol town, wee wepụta Obinabo. Obinabo wee ba weduru Obinabo wee na Asaba, from Asaba to Lagos, from Lagos to Sierra Leone, wee luo Sierra Leone, wee nyecha ya training, wee nataba, wee mee ya eze, wee bụrụ eze Ifite Ukpo by then. So ife na-eme na 18 something. So at the time onye bụ Reverend Father, Reverend Father bụ ndị bịara na 1911 mgbe ụka batara obodo. So by then Obinabo abụgoro igwe. So ba bịa wee meetie igwe, igwe wee nabataba, wee nyebe place ala ụlọ ụka na ama ọjị ebe. So after the small house alụ, ndị ụka na-etozi. That was 1911. Ụka na-etozi, o wee budaga ya n'ọzara ebe alụ St. Gabriel Catholic Church. Ọ dị fada na onye ọcha bịara n'Edibe, ọ dị Obinabo mmadụ Odibe arịa ọ des ụmụaka ya, ụmụ Obinabo lụrụ ya, ụmụ ụmụ ya bụ the centenary ka wee na-elochi ya, because a na-eme centenary ebe every 3 years. Ndị St. Gabriel abịa ebe Corpus Christi ebe ka a na-eme ya. Onye abataba ji wee lụọ ibe eji wee na-elota mgbe o wetara ụka onye anabatara. Daalụ. Daalụ. Onye mụtara ya bụ Okoli. Okoli, then onye mụtara Okoli bụ onye mụtara Okoli bụ Ilan. Onye mụta Ilan bụ ọnụ Igbo. Onye mụta ọnụ Igbo bụ Ezekwe Ajan. So n'otego eze ji dị, ọ bụrụ ibe today Obinabo abatakwa wee kwudu ya. So na ọ etu o si wee dị. Daalụ. After the reign of Obinabo, kedu o nwere nwa ya echiri echichi? Yes, o nwere nwa a na-akpọ Michael Dala Obinabo. Onye a bụ diọkpala Obinabo. Ọ bụ igwe after nna ya mesịrị, ọ bụrụ igwe. Ọ nwụrụ na 1967. Daalụ. Anyway, na one of the room dị inside here. Kedu onye bi ya? Obi na-abụ. Ka eniri ebe ahụ. Enyi ya. Okay. Obi na-abụ enyi ya na bia n'ime room ya ebe N'ime a. room. One of the rooms bi n'ime ebe. After his reign, ebe ka diọkpala ya bụ Michael mekwuru ife igwe nke ya, ka ọ nwere ebe ọzọ o nwere? Michael lụrụ another big story upstairs. Okay. Ụlọ okwute. Ya bụ na okwute dị na mgbada ebe. Okay. Eh. Ee, ọ dị ọbara ya ala. Enwekwala obi na-abụ mvụlụ obi dị Ee, ebe. obi a dị ibe bụ obi Michael. Ba na-abụcha obi Michael. Yes, ọ ma dị ọbara obi na-aba alụziri nke a. Okay. Daalụ, anyị kene gị. Ka emesịa. Gbaziara anyị aba gị na nke a na-etugasị gị. Agwa m gị na mụnwa bụ ọsọ mere ọra dunu ka ọfịa nọ ife a na-etu. Daalụ nne. Ka emesịa. Ha bụ mụtara Michael. Michael enwere ụmụnne? Yes, a lot of them. Okay. Michael nwere ụmụnne rinne because the obi na-agba mkwa na 13 wives. Okay. N'ime 13 wives a bụ one of them a na-akpọ Mgbodume. Mụtara Vincent. Vincent. Okay. O si. Daalụ. Gị nwazikwa na-ekwu okwu, kedu nwa onye iwu? Mụnwazi na-ekwu okwu, nna m dịka m gwa gị na mbụ ịmalụ isi ekwegbalụ. Ekwegbalụ na obi na-abụ ka nna baji. Nnukwu nna jiba. Okay. Yes. Daalụ nne. Nya nwa nwa Okoli. Nwa nwa anyị ncha belongs to Iloani Iloani. and Ọnụ Igbo. Okay. And Ezekwu Aja. Okay. Thank you. N'ọza Amaọjị. Amaọjị. Ebe ka alụ the first. The first church. Obi na-abụ nabatara ndị ọcha wee lụọ ya na Amaọjị. Okay. Na ma bụ ebe a na-emezi arụsị ba. Yes. Anyị kene gị. From there, wepụtazie ya ọzara. That's a Gabriel. Okay. Thank you. As the event commenced, the birthday celebration and awards from Chudi Obinabo to the good people of Ifitedunu Town Union, which he promised to extend to the good people of Dunukofia come years. This brought about the entire stakeholders of Dunukofia local government and Ifitedunu Town Union, Igwe Ifitedunu, and the other neighboring communities. After introducing the members of the high table and the dignitaries from Dunukofia local government, the event was declared open by immediate past President General Ifitedunu Ezeobinwa and the Igwe Ifitedunu, who was later break the kola nut. Welcome address was led by Prince Engineer Chudi Obinabo. The event was honored by Ezeobinwa, who was highly placed as the chairman of the occasion, the father of the day, Igwe Ifitedunu. Cutting on the cake was Honorable Chuks Azatana, member representing Dunukofia constituency, Prince Chetanwego, and others. Ife Zulumba, the local government chairman, Dunukofia, and the other APGA stakeholders and ancestor, who was later introduced the title of Nde Nkiti that was bestowed on Prince Engineer Chudi Obinabo, heavily led by Conti Complete and Ife Zulumba Dunukofia. Here comes the 2024 award stroke 8th edition from Prince Engineer Chudi Obinabo, heavily led by Igwe Ifitedunu. For culture, we have different types of culture. Here we can in the of our culture, we When you talk about aquaculture, you talk about aquatic life, aquatic organisms. So, in aquatic life, you talk about you can rear fishes, water that is very acid. You can rear fishes that water that is alkaline, that is from pH of 6.5 and above. That is when you talk about aquaculture, you talk about all the living organisms in water. The ability for them to adapt to different aquatic environments. Do you have plants in aquaculture? Do you learn about plants in aquaculture? Yeah, I have. From what our HODs, yeah, from what our HODs taught us, he said you can actually go, Used to teach you. yeah, he said you can actually go find aquaculture. Yes, aquatic life is not only fish, No, not only animals, yeah. but also plants. Yeah, even the Don't answer yeah, yeah is not English. Not English at all. Huh? In aquaculture, rear fishes, rear other aquatic organisms in water. Yeah, 200 naira, just Chiziwa. Yeah, Chiziwa. Prof kwuru na ibe o kwuru dị mma, ibe kwuo na ibe o kwuru dị mma. Ọ ndị gụrụ ezigbo akwụkwọ. Kwara ya aka. Congratulations for being part of this scholarship scheme. Awardees. Congratulations. Congratulations. And I got one. Okoye Stanley Chinechere m. N'ebe ọ nọ. Na-achọ ọtụtụ ihe ya. Onye Ifitedunu bụ ebe. Kedu ka esi address igwe be anyị ma ị chọrọ ịkpụ ya ka ọ na-eme ọ na-awala anyị? Ị ga-enwe ike. Igwe Dr. Igwe Dr. Chukwuemeka. Ọ da ya, ọ da ya. His Royal Majesty. Nwere onye na-amara ya. On the internet. You have done well. Answered your questions well. Except that certificate with His Royal Majesty. Huh? Number two, we don't encourage this off. Eze Dunu, Igwe, remove the off. Huh? From Prince Engineer, Prince Engineer, the original conference, Senate Natural, Igani, it is appointed. No, one now. I need not part of Congratulations. And the course ị na-eme. Science. Ọwala anyị ibe dị na ya. In integrated science, we have many branches like physics, chemistry, biology, health, physics, chemistry, biology, mathematics. As an integrated science, you can work as a director. You can also write or teaches about human life. Unity. Year one, not Year one. Eji m otu dị ọhụrụ agha gị. Ebe a iji gosi ọdịnala. Confirm. How come? I'm telling you. What year? They must act. And you're only speaking mass communication English. They must act anywhere they are. Not the one I'm teaching. Mass communicator. you get you have to, so that you have a career course. Not you have to change it to these courses. Okay? Emeka Judith Akachi. Kedu course ị na-eme? Kedu school gị? Kedu aba ụmụnna? Kedu aba ụmụnna gị? Chidi Ebele Ọdịnaka. Kedu course ị na-eme? Millennium Development Science Program. 3 years. Then post basic 3 years 6 months. 4 years and 6 months. Ndị ṅụrụ mmanya mbụ. Ebele Juliet. Obi na-abụ nwanne injinia. Injinia nwanne gị. Kedu course ị na-eme? Kedu aba ụmụnna gị? Ya bụrụ na Obi Agụ Kingdom niile a na-ekwusi. Nwankwo odidi chi a. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Happy birthday. Onye village ọzọ. Birthday. Onye village. Anyị na-aka aka. Azodo Robert, Robert, ọnụ efe. Azodo, Azodo. O, 5. Mana ị na-achụ nwa. Okafor Adaolisa. Ya ka ọ sị na Stand. They are privileged. Highly privileged. Yes, I'm also Less than 2 weeks. Ilonze Chiamaka Sophie. With your honor sweets. Oh my God, oh my God. 30 55 24 24. Throughout the length and breadth of this function. We thank you most especially because you gave us a good weather for the successful execution of this function. We thank you to continue to bless our benefactor, to continue to make his food basket not to empty, so that we will continue to enjoy from his goods. In the mighty name of Jesus we pray. Finally, we ask God to send us his heavenly angels to come and guide us safely to our respective places. In the mighty name of Jesus we pray. Now, family. Eze Obi nwa Ifitedunu, mmụọ na-apụ apụ, ozuchego gbachaa. Yeah? I can tell you a lot of thanks to those people holding your feet. Bịa nọnyere unu ụbọchị nke taata. Ana m ekene nwanne anyị nwoke Prince isi obi na ọzọ ya gara nwanne ya ebe a ọ na-eme ụwa niile na ndụ ya, ụwa niile wee gba wee fụkwe ka o si wee dị. So na anyị na-enye Chineke ogologo ndụ na ahụ isi ike n'isi ya. O kwuru na next year na ya ga-enye Dunukọfịa niile mmadụ ise, mmadụ ise na each town. So na ọ dịrị isi ife anyị na-ayọ Chineke ka ọ na-ebupụtere ihe ego mmaji pụrụ mmaji, ọ wee nwee ike wee na-eme mbọ. Ọ 8 years ọ na-eme ya n'ife a, ọ ga-emegide ya wee ruo 100 years. Because na onye na-enye ya ka Chineke ya na-enye nwere ka ọ like ya ọnwa ya na-eme ya. Ọ na-asị Chineke ka o ruo ndị niile abịala ebe a taa ya dị enwe n'akụkọ ọjọọ ọbụla na-emekwa. Ọ ife anyị na-ayọ Chineke emeela anyị. Anyị kelere gị, Eze Obi nwa. Gwara anyị ezigbo abalị na nke a na-eti nza. Na-agba mbọ High Chief Sir Samuel Ebelechukwu Akụchiweke, Eze Obi nwa Ụkwụọma kpọrọ ife ọjọọ Ugochukwu chere Obi Ifitedunu niile ọbata obi ya na. Thank you so much. Vote of thanks. Message. Asị m na mfe akarị Chineke bụ mmadụ ọrụ ya bịa nwụrụ. Amen. Gwara anyị abalị na nke a na-etigasị gị. Afọ abụghị bụ Chief Because of Ifitedunu.